ndị nke mfụnanya anyị bịa na mgbede a ka anyị wela jamat wee sị papa anyị na nke ọma George Ọgbachalụ anyị na-atinyefa ezinụlọ ya n'aka Chineke ndị okwu na ibe ya na ndị ọnwa metụtara n'ụzọ pụrụ iche n'aka nke onye nwe anyị ihe papa anyị n'aka nke onye nwe anyị ka Chineke ka o nwee inye ọnọdụ na bịa nke a bụbara anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ịkwado onwe anyị maka nnukwu mmiri nke ya ụkarịcha ka anyị lụta na anyị kpọ ndị njọ ma ihe ọ dị nwere ya doo ya meela anyị ebere. First reading, a reading from the prophet Isaiah. On this mountain, the Lord of hosts will prepare for all people a banquet of rich food, a banquet of the richest food and fine wine. On this mountain, we will remove the mourning veil, covering all people, and the shroud enwrapping all of our sins. He will destroy death forever. The Lord God will wipe away the tears from every cheek. He will take away his people's shame everywhere on earth, for the Lord has said so. That day it will be said, see, this is our God in whom we hope. We exalt and rejoice that has saved us, that he that has saved us. This is the word of God. Thanks be to God. Response: the Lord is my light and my Savior. The Lord is my light and Savior. On whom shall I fear? The Lord is my Savior. The Lord is my light and Savior. Whom shall I fear? The Lord is my light and Savior. Who shall I fear? Light and Savior. Whom shall I fear? The Lord is my light and Savior. Who shall I fear? The man who is financial protection, onye ka ga-atụ egwu. The Lord is my light and Savior. Who shall I fear? Ọ na-abịa, ọ na-abịa. The Lord is my light and Savior. Who shall I fear? Second reading. A reading from the book of Apocalypse. I, John, heard a voice from heaven say to me, write down, happy are those who die in the Lord. Happy indeed, the Spirit says. Now they can rest forever their work, since their good deeds go with them. This is the word of the Lord. Thanks be to God. Onye nwe anyị nọnyere unu.
nke Matthew dere. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ ọ rịgoro n'elu ugwu, mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha ihe. O kwuru sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasi ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụ ezi omume na-agọ, n'ihi a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'ime obi, n'ihi na ha ga-ahụ nchịkwa anya. Ngọzi na-adịrị ndị na-achị udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọchi unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị na okwu ọjọọ niile dị iche iche megide unu n'ihi m. Ṅụrịa na ọṅụ, nwekwa n'obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe, maka n'otu a ka ha siri megide ndị amụma ndị buru n'ụzọ bịa. Ozi ọma Koseblowa. Ka anyị si n'ozi ọma nke anyị nụrụ nweta mgbaghara njọ. Ka anyị nọ naanị n'ụlọ ndị bụ ọgbachalụ, ndị immediate family George, na ndị bụ ọgbachalụ niile, na ndị niile nwa metụrụ n'ụzọ dị iche iche. Ka Chineke nna nke ebere, nna nke ntasi obi, tasie unu niile obi, nye unu olileanya ka alaeze site na Kristi onye nwe anyị. Amen. Anyị bịara ka anyị were aja maasị wee bido nkwado isi papa anyị ya na nke ọma. Ebịakwa na mgbede a ka anyị gosi ya na anyị fụrụ ya n'anya, na anyị ya bịa n'ụwa a, na anyị ya nwere mmetụta ụkọsị ndị asọ wee kwụsị na ncheta bụ ịfụnanya. Remembrance is love, because when we forget, we can even commit sin. But when we remember, we carry the memory along. You are ever in our minds. Praise the Lord. Ife ọgụ nke ịbụa na-asị na ha nwere isi ọma, ndị nwere na gịnị onye mere n'akwụkwọ Romans chapter 8 verse 35 asị, ọ gịnị ga-ekewa anyị ịfụnanya Kristi? O nwere okwu anyị kpara na-ekpe asị n'ụwa anya mmiri nke a. Ọ bụ ụwa anya mmiri ka ọ na ọ bụrụ ụwa anya mmiri? Ụwa anya mmiri. Ịchọ ka ije pati iriketi fede mma anụbọọlụ ọ bụrụ eziokwu. Esi ka gị na nwanne gị zọọ ife ịzọta ya ọ bụrụ gị nsogbu ọ bụrụ eziokwu. So na onye nwụrụ n'ime onye nwe anyị ka sị na o nwere isi ọma. Ozi ọma anyị nọrọ wee gwazie anyị kedu ndị a sị na fa nwere isi ọma. The blessed, who are those that are referred as blessed? O wee bụ na anya anyị bụ ndị ụwa na ndị dị blessed na-akpọdoro isi na ọ bụrụ eziokwu, ndị agụ na-agụ, ndị na-emere ndị ọzọ ebere, ndị na-achọ iru nke Chineke,
ndị a ka ewefe a ka ndị mmadụ na-achọ, ndị a na-emegbu emegbu. Mana onye nwe anyị mara ife ọ na-ekwu. N'enyi m nwoke gwara m sị na this sermon on the mountain nọdụkwa n'ezi. So na ọ bụ na ya na-eme ndị mmadụ ebere na ya ga-eje n'igwe. Hello. Mana ife anyị na-ajụ, anyị na-emele ndị mmadụ ebere? Hello. Jụgodo onye gị na ya nọ nso, anyị na-emekwala ndị mmadụ ebere? Hello. Ọ bụrụ na ọ na-afụ esemokwu dị n'ezinụlọ, ọ na-ama na ya ha emela onwe anyị ebere, nke anyị na-emele ma ndị ọzọ. Amarọ m ọdịnabunu mba ọ dịrị ebe a, onye asị m na ọ dịrị ebe. Praise the Lord. Mana ifunu gị ebe ọ dị, ọkụ ya ifunu gị ebe ọ dị arụ ọfọlụ ha. Ọ bụ na anyị na-emela onwe anyị ebere, anyị ga na-ese okwu etu anyị si esi ya. And okwu a abụrụkwa n'okwu ndị nọtere aka, ọ bụrụ ndị obodo ọzọ nọ n'ime ụlọ anyị ụlọ ka a na-akpe ha na nwere fada a na-akpọ ahịa dị na gịnị, ahịa dị n'ụlọ ụnụ malụ maka ya. Rektọ anyị bụ ahịa dị n'ụlọ. O wee bụrụ eziokwu, ahịa ọ dị n'ụlọ ka ọ nọdụrọ ebe ahịa dị, ha na-emere onwe ha ebere, ha chọrọ ije n'igwe wee onwe gị eziokwu. Asị gịnị? Wee onwe gị eziokwu. Tell yourself the truth. Ọ bụ na mmadụ anwụọ etu a, ma ọ na-ebiago ofu George for instance, n'oge ọ na-ayọ ya, ị ga-agwa onwe gị eziokwu ka ọ na ya agwa? Ị ga-agwa onwe gị eziokwu. I came here on Christmas to visit them. And agwara m onwe m eziokwu ụbọchị Christmas ahụ. Mọmị ma ọ bụrụ eziokwu. O wee bụrụ oge anyị chọrọ ibido maasị a, na-ekwuru sị anyị bịara abịa n'ihu ndị kwekwegodo okwu ahụ ọzọ. Anyị bịara bịa n'ụwa, anyị kwetakwala. Anyị na-ekweta ma na-ebido ime omume ọ dị ka anyị bịara bịa n'ụwa. Ọ na-eme ka ọ nọghị eme. So anọ na-eme, anyị na-ajụ onwe anyị. Akwụkwọ nsọ kwuru ngọzi na-adị ndị a na-emegide n'ihi aha. Onwe onye ga-ekwe ka emegide ebe a? Mba. Kama ya ife ọ ga-eri ị na-ewepụta mụnwa na-eme gịnị? Ewe na-ese okwu. Onwere ọzọ onye ga-asị Chineke ya dụbala Chineke. Obodo anyị wee dị ka ọ dị. So mmadụ hụ etu a ka anyị megodo nyocha akọ na uche abịa n'ụwa. Nke ịbụọ, ọ gịnị ga-egbochi anyị ekewa anyị n'ịfụnanya Kristi ka anyị wee nwee ike ịnwụ n'ime nke onye nwanyị? O nwere ndị nwere ohere ije confession, o nwere ndị nwere ohere ije ụka, o nwere ndị nwere ohere ịnata oli dị asọ, o nwere ndị nwere ohere ije ma holy hour. Ife niile a ka anyị emegide mmadụ ada asị na ọnwụ mberede na-akwado akwudo mmadụ. Ijeze na be Chineke, kedụzi ife iji wee bata ebe afọ? Dị nke mfụnanya, ọ bụ na onye mfụnanya anwụọ ka anyị na-aghọta na ọnwụ bụ eziokwu. Ọ bụ eziokwu ọ bụrụ? Maka na nke ndị ọzọ ketelu gị aka, mana nke a mee n'anya gị, ọ na-abaghị n'ọkwụ. Ọ bụrụ eziokwu. So ọnwụ papa anyị a nke abala anyị n'ime ọkụ ka o megodo ka anyị gbanwee steps ebe anyị na-eje
na ife anyị na-eme na etu anyị si eme ya. Ọ bụ na onye gị aka ịgbanwe otu ife a, o nwere ebe anyị jere ewee na-ebe akwa, so mụ nwa sokwa ebe akwa. Ụfọdụ wee sị nke ife na-ebere akwa wee sị na this is my friend, which means ebe ọ bụ na my friend na-anwụgo, the next person ga-anwụ ya bụ mụ. Ọ bụrụ maka onye nwụrụ anwụ ka m na-ebere akwa, na onwe m ka m na-ebere akwa maka olugonu m. Ebe ọ bụ na ọnwa egbughị, ọ ga-egburu nwa kpọ onye klaasị anyị. So ife niile a ka m na-eche oge ụfọdụ ka m wee na-akwụba onwe m straight, wee na-ajụkwa unu ka unu wee na-eche echiche dị etu a. Onye nọ anyị nso, onye metụtara anyị ọnwụọ, ka anyị gwa onwe anyị eziokwu sị ife a m na-eme, anọbụ m ebe a ka m shift my position ka m wee kwụdebe Chineke nso. Ọ bụ na anyị eme ihe etu a, anyị na-aga anyị ije nwayọọ nwayọọ ka ọ ya abụ ọ bụ na ọnwa akwatu anyị tinye anyị n'aka Chineke. Ihe a ka anyị yọọ Chineke maka papa anyị nọ ebe a, na mmadụ ezuru oke, onwe atụtụ ndị ọ nọchiri ụzọ sonye nwa anyị site n'ekpere n'ịfụnanya anyị ji bịa na mgbede a ka ọ gbaghara ya wee nabata ya na n'ezie maka onye ya oche na-abịa. Ọ bụrụ na anyị bụrụ nọ n'ụwa ndị ọma ga-enwe anwụ maka na ọ ga na-ayọta anya ya. Ka anyị tinyekwu ya n'aka Mary nne nke Chukwu na nke obiọma site n'ekpere ka nne ka ọ wụchaa ya atụtụ njọ niile, nye ezinụlọ ya udo, ịfụnanya na nghọta, ọkacha mkpa ntasị obi n'oge dị etu a. Nke a bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ George, onye tinyere mmiri Chukwu n'ime Kristi, ka o nweta ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebe ebe. Anyị ayọọ gị biko dị nwenụ. Ka anyị kpee ekpere maka ezinụlọ, ikwu na ibe na ndị enyi George, ka ha nwee ntụkwasị obi na okwukwe na Kristi onye kwuru sị abụ m mbilite n'ọnwụ na ndụ. Anyị ayọọ gị biko dị nwenụ. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke a, ka ha bịa kwenye n'ozi ọma nke nzọpụta ebe ebe, gbanwee ndụ ha, bịakwa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ, eziokwu na ndụ. Anyị ayọọ gị biko dị nwenụ. Son eze dị nwere okpulisi nke adịmasọ na ya mere anyị na-ayọ ka ile onyinye ndị asọ site ịkwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi.
onye bịara tupu edunie n'ọnwụ nke o jiri aka ya wee nara kwela achịcha nye gị ekele nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile ka bụ ahụ m ka a ga-edunye maka unu. Abụ m achịcha dị elu. Ọkwa ka o si mee mgbe ha tinyere ya iko nsọ nyekwa gị ekele n'otito binye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a iko nsọ nke ọbara m kọba ndụ ọhụrụ dị ebe ebe aṅụrị ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. Ọbara ya dị oke ọnụ. The Lord our God is your death we remember. Your glorious resurrection we proclaim. Your coming in glory we await. Therefore, as we celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation before us. And all of us who have died in your mercy, welcome them into the light of your face. Have mercy on us, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of God, with Blessed Joseph, her spouse, and with the blessed apostles and all the saints, especially Saint Joseph, who have pleased you throughout the ages, may we merit to be co-heirs to eternal life, and may praise and glorify you through your Son Jesus Christ. Through him you give us everything that is good. Yeni kereke na esonya bu Kristi na esikweni meya na n'aka ya n'edikọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa atọ ha niile. Instituzione formati audemus dicere Ate nostrum dies dicebis sanctificetur nomen tuum adveniat regnum tuum fiat voluntas tua. Chi nke onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi ịgwa ndị apọstọl udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwala ya na nje anyị kama lekwasị ya n'okwe nke nzukọ gị nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ọsebụla ụwa dịrị unu mgbe niile. Nyemaka gị ezigbo nwanne, nyemaka nke udo ezigbo nwanne, anyị bụ ụmụnne ezigbo nwanne, nyemaka gị ezigbo nwanne, nwanne
atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Ya ka na-asa njọ, ọ bụ ya bụ di nwe n'anyị. Ọ bụ ya, ọ bụ ya, ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye kpochapụrụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma anyị niile akpọrọ oriri nke nwa atụrụ Chineke. Inwelu ma kwesị okwu na kwuo ka arụ n'ọbara Kristi gị nwee nchebe anyị ruo na ndụ ebe ebe. Thank you, Jesus. Thank you, my Lord. Kaya iyo. Di nwenu na Chukwu. Onye nwa ya debere anyị ime sakramenti nke arụ na ọbara ya n'ụzọ ije nzọpụta. Were ebere mee site n'iketa oke nke nwanne anyị ketere na ya. Ka nwanne anyị bụ George bata n'oche nri dị ebe ebe nke Kristi, onye dị ndụ na-achị ebe ebe. Ka anyị nọ na Father, I want to stand on behalf of family of Chief George Okoye Obachalu. I can know your own, that came to support us, mourn with us, commiserate with us, and to wish everybody, safe trip back home. My father wasn't an ordinary person. He was a man of the people. I remember when I was in secondary school, in the 90s, he would come to pick me up in secondary school. Instead of driving straight to Onitsha, that's where he comes to Okigwe,
to pick me up. Why I say more? Can you see by? Why? Not join the Mbalu. I got be Mbalu. Then I was 12, 13 years. My mind there go room na born nature. You know, come for my mom, come for my siblings. And I ask them, can you see by? Not sure. No when they Madumunare. You know, Kofugasia. So that was when I started to understand the importance of condolences. It's sad that my father left, but the truth is that he left us a legacy. When I say legacy, it's not physical structures. You know, legacies that you cannot see. You know, in my profession, they call it intangibles. You know, you can't feel it. But he left us a legacy of hard work, a legacy of perseverance, a legacy of humility, a legacy of love, a legacy of you know, communal living in a bikotono, you know, legacy of conviviality, you know, opune. My father. Come on, yes, you know, he had to give a whole lot of things to make peace. So, Ezokuna, you know, he has left us. But the truth is that the legacy is built in us. And we cherish it over a long period of time. Personally, for me, you know, I got a whole lot of things from my father. My father was, you know, a very versatile person. Because he needed every my father know. We just to tune him. The Chokagini discourse on education, history, government, politics, even the nature, all the sound. You understand? And it was the foundation I built with him. You know, right from the time I was a child, 10, 11 years. You know, we watch NTA News from 9 to 10. That was when his story will start. Dates, time, events that happened within that period. And that made me to develop a deep, you know, interest in knowledge. My father, you know, I grade him within the categories of storytellers, people like Achebe. You know, I always say that you can be a good storyteller without going to school. What matters is what? The wisdom. And we have called Uchino. I get yourself my father to Uchedike. And it's true. I've ever known, you know, indeed, Uchedike never, but, you know, who are we to question God? You know, they said, Sochukuma, you know, goes to Sochuku. So, you know, there is nothing we can say again but to pray for his soul. But the truth is that the legacy he left behind, not just on us, the biological children, but the people that had the opportunity to interact with him, you know, will still give credit to what he did. When we're hearing about people about my father, you know, when you come to my house, my father had okay, whether or not okay or not okay. You know, no more distinction. Why they told the same opportunity on your life home where on your parent they get abia, whether they go one boy, they there was no distinction. The same assignment, the same house chores, so that was the legacy my father built, you know, in us, which we'll have to continue, you understand. And our prayer is that as you people go back, you know, may God continue to protect you people, guide everybody, direct your path. God know you know, in all ramifications, good health, progress, and favor. So because I don't know, Father Daru.
chikoje keni ne gonzie no na na ma na mo so da wan mi sa go si wa In a wonderful way, I want to thank the family for the liturgical environment they created, and also for active participation, especially from the family members. Now, you have Papa Fa Zulufa Fuma, Papa Fa na Mama Fa Zulufa again. Yes, I make it. And your mankind and I'm for your money. Dimwenu Chineke, aina yoki goziebere no one. Ki wale banyu membosta ai mele mbi chinomu ke mwage na jamans. Aina yon ka ike kita basipde. Kamere abulani simili kendo ke kacha so chichiri ke kwensu ke ike genda jomado wenya ike ke monso. Aina yoki ebo mnefesir mili no one. Kababuli sawe no yera we chikobai aina yonka sina Kristi onye nwanye dimwe no na pumi feni na yoki goze no nka nkike sonya melisha itiri uke etinye no na jo mere ko dema aina yoki ebo nefese no na mre no nwa ike no go nke nila ko si eba funa kababuli sawe no yera ine chikobai aina yonka sina Kristi onye nwanye sina chikono nke no na mre ike nke sacrament wezo ka Kristi dimwe seto awe no yera chikobai linki More music on trendybeats.com. Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma zuru arụ ume. Kedu ihe ga-emere Chineke odogwu na n'isi ime ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke abụ ọma
nwana ya eze soro m na-eto ya ọ dị mma imoni soro m tobe ya ọ dị mma ndị nke Chineke ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị ị na-aza m elele anya n'azụ n'ime mkpa m ka m kpọkuru gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke onye dịka gị aṅụlụ ndụ ma onye dịka gị o Chineke onye dịka gị ebulite ụzọ atụba onye dịka gị eze ndị eze onye dịka gị aṅụlụ ndụ onye dịka gị o Chineke onye dịka gị amama amasị amasị onye dịka gị o Chineke onye dịka gị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya ọgaranya ngada naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka kebi n'igwe malite mmalite n'ọgwụgwụ Alfa na Omega ọgaranya ngada naanị ya ka m ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi oke osisi na-enye na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka me mmalite n'ọgwụgwụ Alfa na Omega naanị ya ka m ga-efe imama ya